elu elu ọrụ akọ ya akọrọ unu akụkọ gbasara ihe anụmanụ anaghị alụ mmadụ ya na maka ihe kpatara mbe ji nwee okporo azụ. O nwere otu mmiri na-akpa nnukwu ike n'obodo Edo. Mmiri ahụ na-eri mmadụ nke ukwuu, mana ọ naanị ụmụ nwaanyị ka mmiri ahụ na-eri, ọ naghị eri ụmụ nwoke. O ruo otu ụbọchị, otu nwaanyị aha ya bụ Ụkabụnọnụ, o si ahịa alata, o wee rute n'akụkụ mmiri ahụ, ụkwụ wee kpọọ ya, o wee dalaga n'ime mmiri ahụ. Mmiri ahụ eburu ya wee na-aga ọ na-eti mkpu sị ụmụ mmadụ ya nyere ha aka, ya nyere ha aka, mana o nweghị mmadụ tụpụrụ ya ọnụ. Mmiri ahụ wee buru ya gaba n'ime ọhịa. Ka mmiri ahụ bu ya na-aga, o wee hụ enyimenyi, ọsọ enyimenyi ya biko nyere ya aka, ya biko nyere ya aka. Enyimenyi wee chịba ọchị sị ya na o nwebeghị ihe ọ hụrụ na amanyere ya aka. Mmiri ahụ wee buru ya baa n'ime ọhịa, o wee hụ anụmanụ dị iche iche, mana o nweghị anụmanụ ndị ahụ kwere ka ha nyere ya aka, ka o enwerozi olileanya ọbụla. Ọgịnị wee hụ ya, wee tiere ya egwu sị, ee. Nwaanyị ahụ wee lee Ọgịnị anya ka ọ nọ. Ọgịnị wee tọrọ nwaanyị ahụ ụdọ. Nwaanyị ahụ wee soro ụdọ ahụ rigote n'elu ala. Ka o rigotere n'elu ala ahụ, o wee si Ọgịnị na ome na ihe ọzọ pụtara ya na mmiri ga-eri ya. Nwaanyị ahụ wee esi ya na nwaanyị ada ya na ọ bụ ya bụ Ọgịnị ya alụ nwa ada ya nwaanyị. Ọgịnị wee si ya hawalawaza. Ka afọ ole ma ole gara, nwaanyị ahụ wee mụta ọmarịcha nwa agụrụ Ọna. Nwata ahụ mara mma nke ukwuu. Nne ya ekweghị ya isoro ndị enyi ya maọbụ ndị otu ọgbọ ya gaa egwuregwu ma ọ gaghị echute mmiri. Na ọ na-eche n'ime obi ya wee na-asị, ọ bụ Ọgịnị ya lụọ ọmarịcha nwa ya nwaanyị a? Ya ka ọ na-echegharị n'ime obi ya. Ka o rutere otu ụbọchị, Ọgịnị wee nne nwaanyị ahụ, ya bụ Ụkabụnọnụ, wee nwaanyị ahụ ajụ ya sị, nne, Ọgịnị kpatara ihe ekwere m soro ụmụaka ibe m jee ekute mmiri maọbụ ya kpatara gị nke? Nne ya wee kọrọ ya akụkọ gbasara ije ndụ ya na Ọgịnị. Nne ya, nwata ahụ wee ṅụrịa ọṅụ sị ya, o nne, ewela iwe na onye ọbụla ikwere aka na ọ ga-alụ m na ọ ya ga-alụ m. Nne ya wee ṅụrịa ọṅụ si na ebe nwa ya kutegoro onye kwere aka na ọ ga-alụ. Ka o rutere oge nwatakịrị ahụ topụtere ihe eji agbọ ga-eme, ọ mara nnukwute mma nke na-emebi isi. Ọtụtụ mmadụ wee na-abịara ya di, mana ọ chọrọ onye ga-abịa lụọ ya bụ Ọgịnị. Ka o rutere otu ụbọchị, ụmụ anụmanụ wee na-abịara nwaanyị ahụ. Otu ụbọchị, agụ wee bịa wee kụọ aka n'ụzọ, ihe unu ga-ekwete wee kwere ya ugbu a, ihe unu ga-ekwetere n'izelize ọna nwa ụka, ọ bụrụ m ga-alụ gị, gbapụrụ bekwurute, ọ bụghị m ga-alụ gị, gbaba n'ime ụlọ. Ka ọ na-anụrụ egwu ahụ, ọza ya sị, ihe unu ekwete n'izelize, ọza ya, ọ bụ onye
agụ aza sị ọ bụ mụnwa agụ. Ọ na-aza sị biko lawa be gị. Anụ tụrụ eze agwa ya bụ ezi di. Agụ wee bakwa sị onye kedu anụ ahụ tụrụ eze agwa? Ndị anụ ka agụ na-ala be ya, anụ dị iche iche wee na-achị agụ ọchị. Otu ahụ ka anụ dị iche iche si wee bịa ka ha mara ma ha ga-alụ ọna, mana ọ na-ekweghị. Ka o rutere otu ụbọchị, mbe wee gwa ụmụ anụmanụ dị iche iche si ha na ọ bụ naanị ọgịnị bụ onye ga-agala ọna ji. Ka o rutere, ha wee sị ọgịnị ya gaa n'ebe ọna ka ọ mara ma ọna ga-ekwere ya. Ka ọgịnị rutere n'ebe ọna, ọ malite ikwe ukwe ọna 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 nwoke, ọ bụrụ m galụ gị gbakụrụ wepụte, ọ bụghị m galụ gị gbaba n'ime ụlọ. Ọ na-aza sị ọ bụ onye? Ọ gị na-aza sị ọ bụ mụ ọgịnị. Ọ na wee gbapụta n'ime ụlọ wee makụrụ ọgịnị si anọ ya bụ anụ ahụ tiri ezu agwa, si anọ ya alụ ya. Ụmụ anụmanụ dị iche iche wee na-asị ka ọ bụ ọgịnị bụ onye lụrụ ọna. Ha wee ụmụ anụmanụ dị iche iche wee lawa be ha wee na-akpa otu ha ga-esi gbe ọgịnị ma kpọrọ nwunye ya lawa. Ka ọgịnị na nwunye ya mbe wee bịa be ha otu ụbọchị wee gwa ha ihe anụmanụ na dị iche iche na-akpa maka ha ka ha gboo ya. Ọ gwa ọgịnị ya sie mmiri ọkụ na ụmụ anụmanụ ahụ rute ya nwunye ha mmiri ọkụ ahụ na ha nchara nwụsị. Ọgịnị aza ya sị ya ịbụ ezi dike, ịbụ ezi onyi m, wee si ya n'ome. Ka mbe lara, o rute otu ụbọchị ụmụ anụmanụ bịara ka ha gwa ọgịnị ma kpọrọ nwunye ya lawa. Ọgịnị mbe wee malite na-aga egwu a ihu na ya ekweta bụ shere. Ọgịnị na nwunye ya, ọgịnị na nwunye ya, agụ bu ụzọ, ehi sobe ya, enyimenyi sobe ya, mụnwa bụ mbe kpeazụ. Ka ọgịnị na-anụ egwu a, o wee mataza ihe ụmụ anụmanụ na ha abịara ka ha gbuo ya. Ya na nwunye ya eburu mmiri ọkụ wee wụọ ụmụ anụmanụ ahụ, ha ncha wee nwụọ. Ka ọgịnị pụtara ka ahụ ụmụ anụmanụ ndị ahụ, ọ maghị na mmiri ọkụ ahụ awụtere mbe n'arụ ya. Mbe wee buru nnukwu osisi wee jụọzie ọgịnị n'azụ. Ọgịnị wee dahazie nwụọ. Ka nwunye ọgịnị pụtara hụ ihe mbe mere, o were okwuchi afere wee kpube mbe n'azụ gbara ọsọ lawazie be ha. Ya bụ site mgbe ahụ gabazia, anụmanụ anaghịzi agara mmadụ di, ma ya kpatara ihe mbe kwuru okpokoro azụ rute ugbu a. Ma nke m dalaga ma nke mgbe etoru. Ihe mmụta dị n'ihe a bụ oge ị hụrụ mmadụ ibe gị ka ọ nọ n'ọnwụnwa, ya enyere ya aka. Ị maghị mbọsị Chineke enyere gị n'onwe gị aka. Ndewo.